Gerenụ akụkọ ụwa nke tata bụ Tọzdee, abalị 21 n'ime ọnwa Julaị afọ 2022 ma bụrụkwa ahịa orie. Akụkọ ụwa na-abịara gị site n'ụlọ ọrụ American Biafran Veterans Network, ABVet Radio na TV dị na Washington DC nke mba Amerịka. Onye na n'olu ya bụ Omalicha Nwada Igbo. Tupu anyị aga n'ihu, gerenụ ọkwa. Agba nke anọ, ọgbakọ ntụkọta ego na-adị kwa ọnwa maka nchekwa ala nna Biafra maka Biafra Land Defense Forces ga-adị na Satọde ikpeazụ nke ọnwa Julaị bụ abalị 30 nke ọnwa ma ọ kụọ elekere anya 12 nke oge mba New York nakwa elekere anya 5 nke mba Biafra n'ụdọ nzirịta ozi Zoom. Akara ị ga-eji sonyere na nke a bụ https://us02web.zoom.us/j/89170219953. Ọgbakọ a bụ nke eji atụkọta opekampe $500. Ụlọakụ ndị pụrụ ịkwụnye ego a gụnyere ụlọakụ Trust. Aha akpa ego ya bụ ABVet. Routing bụ 055003308. Ara ụlọakụ ya bụ 1210060272227. Ndị ọzọ gụnyere zele.info.abvet.org maọbụ akara 202-699-3173, Cash App 202-699-3173, PayPal Biafra Defense Fund. Isiokwu ọgbakọ a bụ ọgbọ nke ugbu a ga-akwụsị atụmatụ mkpochapụ agbụrụ nakwa igbu ọchụ. A na-akpọku ndị niile bụ ndị hụrụ nnwere onwe n'anya, tinyere ndị otu Indigenous People of Biafra, obodo ndị Yoruba, obodo ndị Ariwa, Ambazonia nakwa ndị Oyi ha na mba Afrịka, tinyekwara ndị na-agọrọ Biafra ọfọma. Ndị ga-ele ọbịa na nke a gụnyere ụmụada Biafra Worldwide, American Biafran Veterans Network, ABVet. Ị pụrụ inweta ha n'akara ekwentị nke ABVet bụ 202-250-0001 maọbụ nwaada Ndidi Amaka n'akara ekwentị a 904-525-1258. Ụmụada Biafra na-akpọku gị ka ịtụnye opekampe ihe ọbụla ị nwere iji nye aka na nchekwa ala nna. Chezi ntị ka ị nụrụ akụkọ ndị a n'uju ya. Otu onye nyara ndụ n'ọchụ ahụ egburu na nso a n'ime obodo Otulu Ubawaha nke dị n'ọchịchị kansụl Oru West na steeti Imo bụ Nnamdi Okezuọnụ Nnanna agbaala n'anwụ otu ndị Ebubagụ si wee gbuo ụmụnna ya 7 n'ụbọchị Sọnde. Nnamdi bụ nwanne nwoke nta nye nwa okorobịa ahụ gara lụọ nwaanyị, gwara ndị nta akụkọ sio na ọ bụ nnọọ ndị Ebubagụ gburu ụmụnna ya ndị a ma ọ bụghị ndị otu DSS dịka Ụzọdịmma bụ aka na-achị steeti Imo na-ekwu. Onye anyara ndụ bụ onye anya mmiri juru n'anya sịrị na ndị Ebubagụ ajụghị ha ajụjụ ọbụla ma na-ekwughekwu aka ya ka ha malitere ịgba ha egbe aghara. Ọ sịrị na ha ji ọgba tumtum 4 wee site na mmemme agbamakwụkwọ ahụ bụ nke nwanne ya nwoke bụ Chijioke wee na-alọta. Dịka o si wee kwuo, ọ sịrị na ọ bụghị ndị otu DSS kpara mkpamkpa ahụ kama na ọ bụ ndị otu Ebubagụ. Ọ rụtụrụ aka sio na njinji a jiri mgbe o jiri ọkara gafee elekere anya 5 nke uhuruchi. Dịka o siri kwuo, ọ sị na ọgbatumtum 4 ndị a ha bụ nnọọ nke 2 n'ime ha kwọ mmadụ 3 ebe nke ya nwa nọ n'ime ya kwọ mmadụ 3 n'elu ya. Ọ sịrị na-enweghị ihe ịdọ aka na ntị ọbụla ma ọ bụkwanụ ịgba ha ajụjụ ọnụ ọbụla ma ọ bụ mkpasu iwe na ndị Ebubagụ ka ha hụrụ ka ha na-agbafe malitere ịgba ha egbe. Ọ sịrị na ọ bụ naanị amara Chineke mere ya ji wee nyaa ndụ ebe na ya nọrọ na-etisio na ya bụkwa nnọọ onye njem ma aka ya dịkwa ọchao na tupu ya na-ama ihe na-emenụ agbagbuola mmadụ 7 ụmụnna ya. Ọ sịrị na ndị a gakwara n'ihu kwa ya ọbụ n'aka ma kechie ya anya buru ya mgbe o jiri 39 gafee elekere anya 5 titiruo etiti abalị. Ka o siladị, Nnamdi bụ onye nọ na-ebe akwa arịrị sịrị na ya rịọrọ ndị Ebubagụ tụmadụ onye ndu ha bụ Izuchukwu Akuegbulenwa, onye a maara dịka Ọgwụ Mozambique, wee gwa ya na ya bụ nnọọ ọgọ ya nwoke. Ọ kọwara sio na mmadụ 7 ndị ọzọ bụ nnọọ ndị bụ ọgọ ya bụkwa ndị egburu mgbe ndị Ebubagụ kpara mkpamkpa ahụ. Ọ sị na ihe kasị esogbu ya ugbu a bụ otu ya ga-esi gaa kọrọ nne na nna ụmụnna ya ndị a bụ ndị ha na ya so gaa mmemme
mmemme ịgba nkwụ ahụ ka ya na ije si wee jee wee na-akpọ oku ka eweta ikpe ziri ezi nye ụmụnna ya ndị a ndị a gbagburu agbagbu bụkwa ndị aka ha dị ọcha. Ọ sị na ya gara n'ihu rịọ ndị Ebubeagụ ka ha kwụsị ụdị arụ a ha na-akpa. N'otu aka ahụ kwa, nwa amadi ahụ na-agba akwụkwọ n'onwe ya bụ Chijioke nọkwara kwupụtasịo na ngwa ngwa ha mesịrị ya bụ ịkwụ ụgwọ nwaanyị dịka ya kwụnyere ma mee oke ego ha ya na mama ya na nwanne papa ya bịara lawa ebe ha banyere n'ọgba tumtum lawa, si na ha ka bụ ndị ntorobịa na ọ bụrụ na ha mesịa ka ha lọtawa. Ọ sị na ọ bụ n'oge a ka ya na ụmụnna ya nọrọ ṅụtụcha nwa mmanya ma ritụcha ụfọdụ ihe ndị ọgọ ha bunyere ha, maka o mesịrị obere oge ụmụnna ya malitere lawa ebe ha jikwa ọgba tumtum na-ala, na o rubeghị nkeji 3 ka ha malitere ịnụ egbe ebe onye ọbụla riri mbọmbọ ma gaa zọrọ isi onwe ya bụ ndị nọ na be ọgọ ya. Mgbe egbe nọrọ na-arị ibe ya elu, ọ sịrị na obere oge ka ofu onye ọgọ ya buru ọbara wee gbalata n'ụlọ ndị ọgọ ya ma na-arịọkwa enyemaka ebe ọ bụ na ndị akwajuola ya mgbọ n'ahụ. Ọ sị na ọ bụ n'oge a ka ya maara na ụmụnne ya bụ ndị lawaranụ so na njinji ahụ jirinụ ebe onye nke ahụ nọrọ n'ebe ahụ. Ndị Ebubeagụ chọrọ ya wee soro ọbara ya bata n'ime ebe ndị ọgọ ya ma nọkwa n'ebe ahụ gbarie ya. Ka o sila dị, ọ kọwara njinji a jirinụ dịka ihe iju anya bụrụkwa obi mgbawa nyere ya na ndị Ebubeagụ si otu a wee gbagbuo ụmụnna ya bụ ndị duru ya bịa lụọ nwaanyị. N'otu ihe yiri nke a, onye isi ndị otu nchekwa Ebubeagụ na steeti Imo, onye a maara dịka ọgwụ Mozambique, onye ezi aha eji wee mara ya bụ Izuchukwu Akuegbulenwa, akpala aka n'ala mie ma rie mbọmbọ. Ka o sila dị, onye ndu ndị Ebubeagụ a bụ onye kwupụtara sio na ọ bụ ya kpara nkata ma gbuo mmadụ 14 bụ ndị ahụ gara mmemme ịgba nkwụ n'ụbọchị Sọnde dịka ọ gara zuo onwe ya, ebe otu Biafra kwupụtara ya dịka onye a na-achọ achọ. Ozi anyị nwetara n'ụbọchị ụnyaahụ mere ka anyị matasịo na ndị otu Simon Ekpa bụ nke akpọkwasịrị autopilot etiela obewu ma hiwekwa otu bụ ndị ga-achọta nwa amadi a ebe ọbụla ọ gara rikpuo dịka nwamba, bụkwa onye aka ya dị n'igbu ndị ntorobịa bụ ndị aka ha dị ọcha n'ọchịchị kansụl ahụ. Ha sịkwa na ọ bụkwa ya bụ onye gọọmenti na-eji akpa arụ dị iche iche n'ọchịchị kansụl Oru East na Oru West. Cheta na ndị ntorobịa 14 bụ ndị sitere n'obodo Otulu bụ nnọọ ndị si na mmemme agbamakwụkwọ wee na-alọta site n'ime obodo Awọmmamma nke dị na ọchịchị kansụl Oru West na steeti Imo, mgbe ndị Ebubeagụ a wakporo ha, bụkwa nke ọgwụ Mozambique iduru wee gbarie ha. Aka na-achị steeti Imo bụ Hope Uzodimma nọrọ na-agọchitere otu ahụ wee sị na ọ bụghị ndị Ebubeagụ gburu ndị a, kama na ọ bụ ndị ọrụ DSS. Ka o sila dị, DSS n'akụkụ nke ha iji wee kpuchie arụ a bịara kpọpụta otu nwa amadi bụ onye nọrọ na-akọ nnọọ akụkọ idu n'ọba. Otu ya sikwara wee duru ha gaa nyopuo ogbe ndị otu ESN, bụkwa ka ọ sịrị na ha nọrọ wee gbagbuo ha. Ka o sila dị, otu ozi anyị nwetara na nso a akọwala na ọgwụ Mozambique nọzi n'ọsọ ebe ọ nọrọ na mbụ kwupụta na ya na-achọ imegwara n'ihi ogbugbu egburu nwanne ya nwoke site n'aka ndị ọkpa egbe a na-amaghị ndị ha bụ, ebe ọ sị na ya ga-eji nnọọ isi ndị ntorobịa dị 100 mmadụ wee lie ya dịka a ga-eli ya n'izu ụka 3 na-abịanụ. Ka o sila dị, ozi a gara n'ihu zipụta otu onyonyo nke ya na aka na-achị steeti Imo sere wee kwupụta sio na nwa amadi a bụ onye a maara dịka onye amakevu na-ebugharị ọgwụ ike tupu gọvanọ ewere ya n'ọrụ dịka onye isi ndị Ebubeagụ na mpaghara Oru East na West. Ka o sila dị, mbọ niile agbara ịchọpụta nke bụ eziokwu n'ebubo a bụ nnọọ nke na-amịtaghị mkpụrụ ọbụla, mana otu onye si n'ime obodo ahụ mere ka anyị mara sio na Mozambique eriela mbọmbọ. Ọ sị na kemgbe egburu ọchụ ahụ na nwa amadi ahụ bụ nnọọ onye miri ala ma fuo, ebe ọ bụkwa na ndị otu Simon Ekpa na-achọsi ike ugbu a dịka ọ maara na agwọ nọ n'akịrịka. Ndị ntorobịa iwe na ọnụma juru obi eme na mkpesa wee na-akpọ oku ka eweta ikpe ziri ezi nyere ndị ntorobịa ahụ egburu egbu site n'aka ndị otu Ebubeagụ na ọchịchị kansụl Oru West na steeti Imo. Ndị ntorobịa ndị a bụ ụmụafọ Awọmmamma dị na kansụl Oru East nakwa ndị sitere na kansụl Oru West gbakọtara aka wee gbochie okporo ụzọ awara awara siri Ọnịcha gawa Owerri wee na-akpọ oku ka ekposa ndị otu Ebubeagụ. Ka o sila dị, ngalaba nchekwa ndị uwe ojii bụ DS
DSS nọrọ na-ekwusio na ọ bụ ha gburu nnọọ mmadụ 14 ahụ bụkwa ndị ha boro ebubo na ha bụ ndị otu Eastern Security Network. Ka o sila dị, otu nwa amadi bụ onye nyere ndụ site na njinji ahụ jirinụ agbaala n'anwụ, nke bụ eziokwu, bụkwa onye nọrọ kọwaa na ọ bụ nnọọ ndị ebube agụ kpara ya bụ arụ. Ka o sila dị, ndị egburu egbu bụ ndị isi na mmemme ịgba nkwụ kpọmkwem nke ha gara n'awọ mma ebe ha bụkwa ụmụafọ Otulu dị na kansụl Oru East mgbe ndị ebube agụ a gbagburu ha. Ka o sila dị, aka na-achị steeti Imo bụ Hope Uzodimma gbapụrụ ọsọ wee kwupụta na ndị egburu egbu bụ nnọọ ndị ekperima, na ha abụghịkwa ndị gara mmemme ịgba nkwụ, mana ndị a na-eme mkpesa akpọọla oku ka ekposaa ebube agụ dịka ha kwupụtara na ọ bụ ha bụ ndị gburu ụmụ amadi ndị ahụ. Ka o sila dị, ha jikwara ozu ndị a nwụrụ anwụ wee bochie ya bụ okporo ụzọ. Ndị a na-eme mkpesa gara n'ihu n'ime mkpesa ha n'ụbọchị ụnyaahụ dịka ha zọchiri n'obi ọchịchị kansụl Oru West dị na Mgbidi, tinyekwara n'obi ọchịchị kansụl Oru East dị na Ọmụma. Ndị ntorobịa ndị a bukwara akwụkwọ nke edere ọtụtụ ihe tụmadị nke na-akpọ oku ka ekposaa otu nchekwa ebube agụ. Ha bochiri ọnụ ụzọ ámá nke ọchịchị kansụl abụọ ndị a ma kwụsịkwa ndị mmadụ ịbata maọbụ ịpụ apụ. Otu onye hụrụ mgbe nke a mere bụ onye na-achọghị ka akpọọ ya hasịrị na ndị ntorobịa bụ nnọọ ndị iwe na-ewe n'ihi ogbugbu egburu ụmụnne ha site n'aka ndị otu ebube agụ, tinyekwara arụ dị iche iche nke otu nchekwa a na-akpa. Igbo bụ Igbo ndị ọma, chete nke ọma na akụkọ a na-abịara gị site n'ụlọ ọrụ American Biafran Veterans Network ABVet Radio na TV dị na Washington DC nke mba Amerịka. Igbo onye na-arụ ọrụ n'otu ndị agha, Igbo onye agha lara ezumike nka na mba Amerịka nakwa na mba ndị ọzọ gbaa gburugburu, ABVet na-akpọ gị ka ị bịa sonyere otu ahụ. Naanị nyopụ ha n'akara nwudide www.abvet.org maọbụ na WhatsApp 202-250-0001. Onye na n'olu ya bụ Omalicha Nwada Igbo. Ntị ka ị nụrụ akụkọ ndị fọdụrụnụ. Naijiria aghọọla nnọọ chibọọ anọ ọzọ bụrụkwa ebe ihe na-adịghị eme na mba ndị ọzọ bụ nnọọ ihe a na-ahụ kwamgbe dịka ụfọdụ ndị bụ ndị a kwụrụ ụgwọ ma kpọrọ ha bịara gosipụta onwe ha dịka ndị nnukwu ụkọchukwu n'ọgbakọ ezumezu nke ndị otu ndọrọndọrọ ọchịchị All Progressives Congress haziri, nke ha ji wee kpọpụta osote onye ji ọkọlọtọ otu pati ahụ azọ ọkwa onye isi ala bụ Kashim Shettima. Otu pati APC bụ nnọọ ndị gara kpọrọ ndị mmadụ ma yiwe ha uwe ndị ụkọchukwu ka ha bịa gosipụta onwe ha dịka ndị nnukwu ụkọchukwu, dịka ndị na-akwado onye osote onye ji ọkọlọtọ ha azọ ọkwa onye isi ala bụ Kashim Shettima. Ka o sila dị, chete na Bola Tinubu bụ onye ji ọkọlọtọ otu pati APC azọ ọkwa onye isi ala nọrọ ụnyaahụ kpọpụta onye osote ya bụ akachiburu steeti Borno n'ụbọchị Wenezdee kpọmkwem na Abuja. Ka o sila dị, ihe onyonyo nke esetere gosiri nnọọ ebe ndị a kwupụtara onwe ha dịka ndị bishọp yiri uwe mwụda wee zọchie, ebe ọ bụkwa na ụfọdụ ha amaghị ka esi eyi ya bụ uwe. Ndị mmadụ malitere ịgba ajụjụ ọnụ n'ihi na otu pati a bụ nnọọ ndị nwetara nnukwu nkatọ maka ịkpọpụta ndị ụka alakụba abụọ dịka ndị ga-azọ ọkwa onye isi ala na osote ya, ebe ọ bụkwa na e nwere imirikiti ime okpukperechi n'obodo ahụ. Otu pati a na-achị achị enwetala nnukwu nkatọ tụmadị site n'aka otu jikọtara ndị ụka Kraịst nakwa ndị ụka Kraịst n'onwe ha bụ ndị nọrọ gọnarị ndị bishọp a dịka ndị adịgboloja wee sị na ha amaghị ndị ha bụ, na ha amakwaghị ebe ụlọ ụka ha gbanyere mgbọrọgwụ, ebe ọ bụkwa na ọtụtụ n'ime ha amaghị dịka esi eyi ya bụ uwe mwụda. Ka o sila dị, rọkọtọ gbara n'ihu ehi dịka otu n'ime ndị bishọp adịgboloja bụ onye gwara ndị nta akụkọ okwu ka ọ gasịrị obere oge emesịrị ya bụ mmemme bụ Joseph Daudu kwupụtara sio na esiri nnọọ n'ọdụ ụgbọala kpọrọ ha. Dịka o si wee kwuo, ọ sị na ndị otu pati APC a kwere nkwa inye ha 100,000 naira n'otu n'otu. O kwupụtara sio na ya bụ nnọọ onye akwụrụ 10,000 naira anọ, ebe ọ bụkwa na ekwere ya nkwa ịkwụ ya 100,000 naira. Ọ sịrị na ndị otu pati APC a zutere ha n'ọdụ ụgbọala dị n'azụ obi ọgbakọ Ego Square wee kwe ha nkwa ịkwụ ha ukwutukwu ego, nyekwa ha ego ma kpọrọ ha gaa n'ebe ha nọrọ wee gbanwee uwe ha dịka ndị nnukwu ụkọchukwu. Maazị Daudu gara n'ihu kwuo sị mana ka ha mesịrị na ọ tụrụ ya n'anya na a bịara kwụọ ya naanị 10,000 naira anọ ebe ndị ọzọ sị na ha nwetara 10,000 naira atọ. Ọ sị na ya amaghị ihe mere ndị a ji wee gbanwee nkwekọrịta ha na ha nwere. Ọ sị na ọ bụ n'ezie na ya bụ onye ụka Kraịst mana ya na-akwado Tinubu, mana ọ na-ewute ya na ndị a bịara nnọọ tụọrọ ha asị. Ka o sila dị, otu na-akwado achụmnta nkwado Tinubu agọnarịla ebubo a wee kọwaa ya dịka okpokpo asị, mana nke a dịka ụmụafọ obodo a na-ekwu egosila na nwa amadi a ejighị eziokwu na atụmatụ ya ịzọ ọkwa onye isi ala.
N'otu ihe yiri nke a, ọha na eze ndị Igbo ekwuola okwu gbasara ọbịbịa ndị bishọp adịgboloja na mmemme nke eji wee kpọpụta osote onye ga-azọ ọkwa onye isi ala n'okpuru otu ndọrọndọrọ ọchịchị All Progressives Congress APC bụ Kashim Shettima. Chete na ụnyaahụ ka Bola Tinubu kpọpụtara osote ya na Abuja n'obi ọgbakọ Ego Square, ebe ndị mmadụ bụ ndị nọrọ n'akụrụ na ha bụ nnọọ ndị nnukwu bishọp nọrọ zọchie na ya bụ mmemme. Ndị a bụ ndị jụrụ ịgwa ndị nta akụkọ okwu maọbụ kọwaa onwe ha maọbụ kọwaa njem nke ha bịara n'ebe ahụ, ebe ụfọdụ n'ime ha jiri akwa mkpuchi imi wee kpuchisie imi ha. Ka o sila dị, otu jikọtara ndị ụka Kraịst akọwala nke a dịka ndị bishọp adịgboloja, mana nzaghachi ha, onye isi otu ọhaneze ndị Igbo Youth Council bụ Maazị Okwunnabuike tinyere ode akwụkwọ ya bụ Comrade Obinna Achionye akọwala nke a dịka ihe na-atụ egwu ma bụrụkwa ihe iju anya na ụfọdụ ndị mmadụ nwere ike ịganye aka n'ụdị ihe ọbụla naanị ka ha nweta ikikere ọchịchị. OYC sịrị na ọ tụrụ ha egwu bụ ụdị nkaramanya nke onye ji ọkọlọtọ otu pati APC azọ ọkwa nakwa ndị otu ya gosipụtara, wee kwuo sio na ụmụafọ obodo Naijiria bụ ndị nwere atụmatụ ọma maara na onye dị otu ahụ agaghị azụtala ihe a tụrụ ya n'ahịa. Ha gbakwunyere sio na ọ bụrụ na ndị otu achụmta nkwado Tinubu nwere ike ime ụdị ihe a bụ ịkpọrọ ndị mmadụ n'okporo ámá, yikwasị ha uwe mwụda dịka ndị ụkọchukwu, na naanị iji gosi na ndị ụka Kraịst anabatala ha, na nke a gosiri na agwọ nọ n'akịrịka. Ka o sila dị, ha nọrọ na-akọwa sio kedụkwanụ otu Tinubu bụ onye na-achọtali onye ụka Kraịst aka siri ike dịka onye ya na ya ga-eso zọọ ọkwa ga-eji wee kpọrọ nnọọ ndị amakevu bụkwa ndị bịara yiri uwe mwụda dịka ndị nnukwu ụkọchukwu, naanị igosi na ndị ụka Kraịst na-akwado atụmatụ ya. Ha kọwara nke a dịka mmadụ inwe nnọọ iru abụọ, wee kpọkuo ụmụ Naijiria ka ha mụrụ anya. Ọhaneze Youth Council gara n'ihu kwupụta sio na onweghị ụdị aghụghọ ọbụla Tinubu ga-aghọ bụ nke ga-agbanwe nkwenye na onweghị ezi atụmatụ nye obodo Naijiria. Ozi anyị nwetara kọwala sio na ndị ekperima ajụla ịtọhapụ ndị ha tọrọ atọrọ ọbụladị dịka ha narịsịrị nde naira 9 dịka ego mgbapụta. Ndị a ha tọrọ gụnyere ụmụ nwaanyị 25 tinyekwara ndị ọzọ bụ ndị ha tọrọ n'ime obodo 3 dị n'ọchịchị kansụl Kajiru na steeti Kaduna. Anyị ga-echeta na ndị na-eyi ndụ egwu zọchiri n'abalị 30 nke ọnwa Juun afọ 2022 n'ime obodo dị iche iche, ebe ha jikwa ọgbatumtum 30 wee gbuo ihe ruru mmadụ 20 tupu ha gaa n'ihu dọkpụrụ ndị a. Otu onye mere ka amata nke a sịrị na ndị ekperima a mesịrị kpọtụrụ ezinụlọ ndị a ka ha kwụọ 100 nde naira tupu atọhapụ ha. Ọ sịrị na ezinụlọ ndị a tụkọtara naanị nde naira 9 bụkwa nke ezigara ndị ekperima ndị a, mana ha ajụla ịtọhapụ ndị a ha ji eji. Ndị ntọ mmadụ a ajụla ịtọhapụ 10 mmadụ 4 ndị a tinyekwara ụmụ nwaanyị 25 dịka ha narasịrị ego mgbapụta n'isi ha. Igbo ndị nwe mmadụ, a sị na ọ na-abụ ajụkata nkwụ kapịawa ọnụ, ị mara na mgbufu ya eruole. Ya mere otu a ka anyị hụrụ ya bụ akụkọ ụwa nke taa. Chete nke ọma na ọ bịara gị site n'ụlọ ọrụ American Biafran Veterans Network, ABVet Radio na TV dị na Washington DC nke mba Amerịka. Onye nụrụ olu ya bụ Omalicha Nwada Igbo. Ụbọchị nta ka anyị chụọ n'Owere Nchi, ka emesịanụ.